Igbo ekene m unu n'ụbọchị nke taata anyị chọrọ ka anyị bụrụ ukpe ekene wee bugara gọvanọ Enugu State His Excellency Ifeanyi Ugwuanyi onye nke ji gburugburu wee mara na ọmalịcha ọrụ ọma nke ọ lụrụ n'isi ofu nwata onye nke afọ ya bụ Solomon obele nwatakịrị onye nke anyị gosiri ụwa niile nwata si n'obodo Enugu State anyị gosiri ebe o ji aja wee na-akpụ ọtụtụ ihe wee na-ayọ ndị ga-enyere ya aka ka o wee gụba akwụkwọ wee mụọ ya bụ ihe wee bụrụ odogwu n'ọdịnihu. Ozugbo ndị Onye-Ije Media zipụrụ ya bụ ozi n'ime ọnwa Disemba afọ 2018 ka His Excellency Ifeanyi Ugwuanyi gọvanọ Enugu State na-esiala anya o wee metụ ya n'obi o wee kpọtụrụ ezinụlọ nwa a wee nara ha akara ụlọ akụ ha wee dọnyere ha ego nwa a ga-eji wee gụgide akwụkwọ wee ruo ebe ọbụla ọ chọrọ ịnọ n'ụwa. Ya bụ ọ bụ nnukwute ife ịtụnanya maka ọtụtụ ndị gọvanọ nwere ike ịnụ ihe dị etu a onwe ha ga-eme, ọtụtụ ndị aka ji aka nwere ike ịnụ ihe dị etu a onwe ha ga-eme, mana His Excellency Ifeanyi Ugwuanyi gọvanọ Enugu State bụ gburugburu o metụrụ ya n'obi n'agbanyeghị na ọ maghị onye bụ nwa bụ o wee donye nde kwuru nde naira iji wee kwado agụmakwụkwọ onye bụ nwatakịrị. Anyị wee na-asị ya debe mbebe ma wee were ofu aka wee na-ekele ndị Enugu Steeti niile ma na-ayọkwa ha dịka a na-agbagharị ihe gbasara ịrọpụta onye maọbụ ndị ga-anọchite ya bụ ọkwa gọvanọ. Ọ ga-akakwa mara arapụrụ mmadụ dịka ya bụ His Excellency Ifeanyi Ugwuanyi ka o jetọpụ afọ anọ bịa na-abịa abịa, maka na mmadụ nwere ike ịnụ akwa nwatakịrị ọ na-amaghị onye ọ bụ. Nwatakịrị enweghị ihe ọ ga-emeri ya na politikal whatever ndị bekee na-akpọ, mana o nesara anya ọfụ mkpa ọ dị na o tinyelu ego n'isi nwa. Anyị na-asị ya ya deme ndebe ma wee wurukwa otu aka wee na-ayọkwa ya bụ gọvanọ na ihe na-agụ nwaanyị dị ime na-agụkwa onye tụbara ya. Ndị ụlọọrụ Onye-Ije Media esigo n'ihe gbasara ihe anyị na-eme wee nyere ọtụtụ ndị mmadụ aka. Ọ bụrụ na ị na-esonyere anyị na YouTube ị ga-ahụ ọtụtụ ndị bụ ndị ritegoro erere n'ụlọ ọrụ anyị a. Ka o si wee gbatakwuru bụ na ebe ụlọ ọrụ anyị dị na Amuwodofin Lagos, ego anyị na-akwụ karịrị akarị. Anyị wee na-atụzi alụ ka anyị ga-esi wee rụpụta ụlọ ọrụ nke anyị ebe anyị ga-anọ wee tinye ọtụtụ ndị mmadụ n'ọrụ. N'ebe ahụ ka anyị nwere ụlọ akwụkwọ Ifeanyi Igbo Academy, mana anyị amalitego na-agbaghalị ka anyị ga-esi wee wubezi ụlọ nke anyị ka anyị kwụfụsidebe ego anyị na-akwụ. Anyị na-arịọzi ya bụ gọvanọ His Excellency Ifeanyi Ugwuanyi ọ bụrụ na ọ ga-enwekwa mmasị ịkwado anyị ọ ga-adịkwa mma kọbọbụ ego, maka na mbụ na-eteghị aka anyị chọrọ ka anyị banye na ya bụ ebe ka anyị nọrụzie ebe ahụ wee na-agwa uwe okwu ma wee ọtụtụ ndị ntorobịa n'ọlụ, maka na taa ọtụtụ ụmụ okorobịa ọtụtụ ụmụ agbọghọbịa nọzi n'ụlọ ọrụ ndị Onye-Ije Media wee na-alụ ọrụ. Anyị na-atụkwa anya na ọ bụrụ na anyị nweta nkwado dị etu a ka anyị ga-emekwa ya wee mee n'ebe ọ pụrụ iche, mee n'ebe o buru ibu iji wee weta mmepe na iwetakwa ọrụ n'obodo anyị tụmadụ n'ala Igbo, maka na ihe anyị na-eme bụ naanị ihe Igbo ada asụ oyibo n'ihe anyị na-eme. Ọ bụ ihe na-akwado ihe ndị Igbo na-eme. Ndị gọvanọ ndị ọzọkwa ma ndị Anambra, ndị Imo, ndị Ebonyi, ndị Rivers, ndị Enugu abụghị onye bụ ndị Enugu, ndị Delta, ọ bụrụ ana na ụlọ bụ ndị Igbo, anyị na-asị bịakwanụ sonye. Ọ bụ ndị Abịa, anyị niile bụ ụmụnne, bịanụ sonye wee kwado ihe a ndị Onye-Ije Media na-eme maka ọ bụrụ na akwado anyị n'ụzọ pụrụ iche enye anyị imi dịka anyị na-atụ anya anyị ga-akpọ ụtaba. Anyị na-asị gburugburu jide ka iji aka mbụkwanụ Maazị Ifeanyi Ugwuanyi.